Jenesis isiokwu nke 24. Ma Abraham ghọrọ agadi, ụbọchị ndụ ya na-agwụ. Jehova gọzikwararị Abraham n'ihe niile. Abraham wee sị oru ya bụ okenye nke ụlọ ya, onye na-achị ihe niile o nwere, biko tinye aka gị n'okpuru apata ụkwụ m. M ga-emekwa gị ka ị were Jehova bụ Chineke nke eluigwe na Chineke nke ụwa ṅụọ iyi na ị gaghị alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'etiti ha, kama ọ bụ ala m na ụmụnna m ka ị ga-ejekwuru lụtara nwa m bụ Aịzak nwunye. Oru ahụ wee sị ya, eleghị anya, nwaanyị ahụ agaghị achọ iso m jerue ala nke a. Ọ bụ na m na-aghaghị ime ka nwa gị laghachi n'ala ahụ nke i siri n'ebe ahụ pụta? Abraham wee sị ya, lezie onwe gị anya ka ị ghara ime ka nwa m laghachi n'ebe ahụ. Jehova bụ Chineke nke eluigwe, nke si n'ụlọ nna m na ala amụrụ m kupụta m, nke gwakwara m okwu, nke ṅụkwara m iyi sị, mkpụrụ gị ka m ga-enye ala nke a. Ya onwe ya ga-eziga mmụọ ozi ya n'iru gị. Ị ga-esikwa n'ebe ahụ lụtara nwa m nwunye. Ma ọ bụrụ na nwaanyị ahụ achọghị iso gị jee, ya bụ ịpụwo n'iyi nke a ị ṅụrụ m, naanị na ị gaghị eme ka nwa m laghachi n'ebe ahụ. Oru ahụ wee tinye aka ya n'okpuru apata ụkwụ Abraham onye nwe ya, ṅụọra ya iyi banyere okwu a. Oru ahụ wee chịrị kamel 10 n'ime kamel niile nke onye nwe ya jee. Ezi ihe niile nke onye nwe ya dịkwa n'aka ya. O bilie jee Mesopotamia ruo obodo Nehowa. O mee ka kamel niile gbuo ikpere n'ala n'azụ obodo ahụ, n'akụkụ olulu mmiri na mgbe anyasị, na mgbe ndị inyom ndị na-esere mmiri na-apụta. Ọ sị, Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, biko mee ka o zute m taa bụ ihe m na-achọ, mekwara onye nwe m Abraham ebere. Lee, mụ onwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a. Ụmụ ndị inyom nke ndị obodo a na-apụtakwa isere mmiri. Ka o rukwa na nwa agbọghọ ahụ onye m ga-asị, biko zie ite gị ka m ṅụa, onye ga-asịkwa ṅụa. Ọzọkwa, kamel gị ka m ga-eme ka ha ṅụa, ka ọ bụrụ nwaanyị ahụ ka ị rọpụtaworo nye oru gị bụ Aịzak. Ọ bụkwa n'ime nke a ka m ga-amara na imeworo onye nwe m ebere. O rue na tutu o kwusịa okwu, lee, Rebeka na-apụta, bụ nwaanyị amụrụ nye Betuel nwa nwoke Milka, bụ nwunye Nehowa nwanne Abraham. Ite ya dịkwa n'ubu ya. Nwa agbọghọ ahụ dị mma nke ukwuu ile anya, nwaanyị nke aka amaghị nwoke, nwoke amaghịkwa arụ ya. Ọ rịda n'isi iyi ahụ, gbajue ite ya, rigota. Oru ahụ wee gbaa ọsọ izute ya, sị, biko kwe ka m ṅụọ nwantị mmiri site n'ite gị. Ọ sị, ṅụọ onye nwe m. O mee ngwa zie ite ya n'aka ya, mee ka ọ ṅụọ. Mgbe o mesịrị ka ọ ṅụọ, nwaanyị ahụ sịrị, kamel gị ka m ga-eserekwa mmiri ruo mgbe ha ga-aṅụjuworị. O mee ngwa gbapụ mmiri dị n'ite ya n'ime ihe anụ ụlọ ji aṅụ mmiri. Ọ gbaa ọsọ ọzọ ruo olulu mmiri isere mmiri, wee sere nye kamel ya niile. Nwoke ahụ na-elegide ya anya, na-agba nkịtị, ịmara ma Jehova mereri ka ije ya gaa nke ọma ma ọ bụ na o meghị. O rue mgbe kamel ṅụjusiri mmiri, na nwoke ahụ were mgbaaka ọlaedo
nke ọtụtụ ya bụ nkera shekel, na ọlaaka abụọ ịgba n'aka ya abụọ, nke ọtụtụ ha bụ shekel ọla edo 10. Ọ sị, nwa onye ka ị bụ? Biko gosi m. Ọ dị ọnọdụ n'ụlọ nna gị anyị ga-enwe ịnọ ọnọdụ abalị? Nwaanyị ahụ wee sị ya, nwa Betuel ka m bụ nwa Milka, nke ọ mụrụ nye Nehowa. Ọ sịkwara ya, ma okporo ọka ma nri anụ ụlọ riri nne n'ụlọ anyị, ebe ịnọ ọnọdụ abalị dịkwa. Nwoke ahụ wee rube isi kpọọ isi ala nye Jehova, sị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke nke onye nwe m Abraham bụ, onye na-arapụghị ebere ya na eziokwu ya n'ebe onye nwe m nọ. Mụ onwe m n'ụzọ ka Jehova duworo m ruo ụlọ ụmụnne onye nwe m. Nwa agbọghọ ahụ wee gbaa ọsọ gosi ụlọ nne ya dịka okwu ndị a si dị. Ma Rebeka nwere nwanne nwoke nke aha ya bụ Leban. Leban wee gbakuru nwoke ahụ n'ezi ruo isi iyi ahụ. O rue mgbe ọ hụrụ mgbaaka ahụ na ọlaaka abụọ dị n'aka nwanne ya nwaanyị. Mgbe ọ nụkwara okwu niile nke Rebeka nwanne ya nwaanyị si, otu a ka nwoke ahụ gwara m, na ọ bịakwutere nwoke ahụ, ma lee, ọ na-eguzo n'akụkụ kamel ya n'akụkụ isi iyi ahụ. O wee sị, bata, gị onye agọziri agọzi nke Jehova. N'ihi gịnị ka ị na-eguzo n'ezi? N'ihi na mụ onwe m edoziwo ụlọ n'ebe kamel ị ga-anọ. Nwoke ahụ wee baa n'ụlọ, ọ tọpụ ibu kamel ya, o nye ya okporo ọka na nri anụ ụlọ inye kamel ya, na mmiri ịsa ụkwụ ya na ụkwụ ndị ikom ndị ya na ha yikọrọ bịa. E wee dọba nri n'iru ya iri. Ma ọ sịrị, m gaghị eri ruo mgbe m ga-ekwuworị okwu m niile. Ọ sị, kwue. Ọ sị, oru Abraham ka m bụ. Jehova agọziwokwa onye nwe m nke ukwuu, o wee dị ukwuu. O nyewokwa ya igwe ewu na atụrụ na igwe ehi na ọlaọcha na ọlaedo na oru ndị ikom na ndị inyom na-eje ozi, na kamel na ịnyịnya ibu dị ọtụtụ. Sera bụ nwunye nke onye nwe m wee mụọra onye nwe m nwa nwoke mgbe ọ ghọsịrị agadi. O wee nye ya ihe niile o nwere. Onye nwe m wee mee ka m ṅụọ iyi sị, ị gaghị alụtara nwa m nwunye sitere n'ụmụ ndị inyom nke ndị Kenan, ndị mụ onwe m bi n'ala ha, kama ọ bụ ụlọ nna m ka ị ga-ejekuru agbụrụ m lụtara nwa m nwunye. M wee sị onye nwe m, eleghị anya nwaanyị ahụ agaghị eso m jee. Ọ sị m, Jehova onye njegharịworo n'iru ya ga-eziga mmụọ ozi ya ka gị na ya yikọọ jee. Ọ ga-emekwa ka ije gị gaa nke ọma. Ị ga-alụtakwara nwa m nwunye sitere n'agbụrụ m na n'ụlọ nna m. Mgbe ahụ ị ga-apụ n'iyi ịṅụrụ m, mgbe ị ga-abịakwute agbụrụ m, ọ bụrụkwa na ha enyeghị gị ya, ị ga-apụkwa n'iyi ịṅụrụ m. M wee bịa taa ruo isi iyi ahụ sị, Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, biko, ọ bụrụ na ị na-eme ije m nke mụ onwe m na-eje ka ọ gaa nke ọma, lee, mụ onwe m na-eguzo n'akụkụ isi iyi mmiri a, ka o rukwa na nwa agbọghọ ahụ nke na-apụta isere mmiri, onye m ga-asị ya, biko, nye m nwantị mmiri site na ite gị ka m ṅụa, onye ga-asịkwa m, gị onwe gị ṅụa. Ọzọkwa, kamel ka m ga-esere mmiri nye. Ka onye ahụ bụrụ nwaanyị Jehova rọpụtaworo nye nwa nke onye nwe m.
Ma tutu mụ onwe m agwasịa obi m okwu, lee, Rebeka na-apụta, ite ya dịkwa n'ubu ya. Ọ rịda n'isi iyi ahụ sere mmiri. M wee sị ya, biko kwee ka m ṅụa. O mee ngwa si n'ubu ya zie ite ya sị, ṅụa. Ọzọkwa, kamel yi ka m ga-eme ka ha ṅụa. M wee ṅụa. Kamel ka o mekwara ka ha ṅụa. M wee jụọ ya sị, nwa onye ka ị bụ? Ọ sị, nwa Betuel ka m bụ nwa Nehoa, onye Milka mụrụ nye ya. M wee tinye mgbaaka ahụ n'imi ya na ọlaaka abụọ ahụ n'aka ya abụọ. M wee rube isi kpọọ isi ala nye Jehova, gọzie Jehova bụ Chineke nke onye nwe m Abraham, onye duru m rịị n'ụzọ eziokwu ịlụtara nwa onye nwe m, nwa nwanne ya nwoke na nwunye. Ma ugbu a, ọ bụrụ na unu gaje ime ebere n'eziokwu n'ebe onye nwe m nọ, gosinụ m. Ma ọ bụrụ na unu agaghị eme ya, gosinụ m, ka m wee chee iru n'aka nri ma ọ bụ n'aka ekpe. Leban na Betuel wee zaa sị, n'aka Jehova ka okwu a siteworo. Anyị apụghị ịgwa gị ihe ọjọọ ma ọ bụ ezi ihe. Lee, Rebeka nọ n'iru gị, kuru ya laa ka ọ ghọrọ nwa onye nwe gị nwunye, dịka Jehova kwuworo. O rue mgbe oru Abraham nụrụ okwu niile ha, na ọ kpọrọ isi ala nye Jehova. Oru ahụ wee chịpụta ihe ọla ọcha na ihe ọla edo na uwe nye Rebeka. Ihe dị iche iche nke dị oke ọnụ ahịa ka o nyekwara nwanne ya nwoke na nne ya. Ha wee rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ. Ya onwe ya na ndị ya na ha yikọrọ bịa. Ha wee nọọ ọnọdụ abalị. Ha wee bilie n'ụtụtụ. Ọ sị, zilaga m na nke onye nwe m. Ma nwanne ya nwoke na nne ya sịrị, ka nwa agbọghọ nọnyere anyị ụbọchị 7 ma ọ bụ 10, emesịa ọ ga-eje. Ọ sị ha, unu egbochila m, ebe Jehova meworo ka ụzọ m gaa nke ọma. Zilaga m ka m lakwuru onye nwe m. Ha sị, anyị ga-akpọ nwa agbọghọ ahụ, jụta ya n'ọnụ ya. Ha wee kpọọ Rebeka sị ya, ị ga-eso nwoke a jee? Ọ sị, m ga-eje. Ha wee zilaga Rebeka bụ nwanne ha, na nwaanyị nyere ya ara na nwata, na oru Abraham na ndị ikom ya. Ha wee gọzie Rebeka sị ya, nwanne anyị, gị onwe gị ghọọ nnukwuru nnu mmadụ. Ọzọ, ka mkpụrụ gị nweta ọnụ ụzọ ámá nke ndị na-akpọ ha asị. Rebeka wee bilie, ya na ụmụ agbọghọ ya, ha wee nọkwasị n'elu kamel ha, so nwoke ahụ jee. Oru ahụ wee kuru Rebeka laa. Ma Aịzak bịararị site n'ije bịa Lahairoi, n'ihi na ya onwe ya bi n'ala Negeb. Aịzak wee pụọ ịtụgharị uche ya n'ọhịa na mgbe anyasị. O welie anya ya abụọ hụ, ma lee, kamel ụfọdụ na-abịa. Rebeka wee welie anya ya abụọ hụ Aịzak si n'elu kamel ya rịda. Ọ sị oru ahụ, onye bụ nwoke ahụ nke na-eje ije n'ọhịa izute anyị? Oru ahụ wee sị, onye ahụ bụ onye nwe m. Rebeka wee were akwa mkpudo ya kpuchie onwe ya. Oru ahụ wee kọrọ Aịzak akụkọ banyere ihe niile o mere. Aịzak wee mee ka Rebeka bata n'ụlọ ikwu Sera bụ nne ya. O wee kuru Rebeka, o wee ghọọ nwunye ya. Aịzak wee hụ ya n'anya. E wee kasie Aịzak obi ka nne ya nwụsịrị.